Bye bye. Hey, Good afternoon, sir. good afternoon. Iko Kechi. Chi? Play. Na can change it na. Amazi mi mana nwoke na ejeje. Onweze na wata nke ikpeazụ a. Akwa ya. O mewu na ọ dịgo old. Na change ya ka ahịa na. Onwezi chata igbo n'elu chi igbo na nịcha. Mmadụ na-abụ nka dịka ejima. Nka ka mma. Okay. Ka igo ne. Ke kwa 5,000 ka m na-ere. 25,000 kwa oisi mgbeje nkala oisi ebe nkịta ntọrọ nwe muchi. 5,000 kwa. Eto osi gboro onwe n'iche ya n'ezi ihe berezi ya. Ọ bụrụ na 5,000 ka na-ere ya biko. Ịma ego ole m zụrụ ihe. Ewe ni we jiro m ego ebe nke bụ eziokwu. 15 ego ya. Mba 15 ego yo. Mba o. Ejiro m ego. Ọ bụ na nje ego mma ka nne gị ego mana ejiro m ego biko. Ọ bụ na ihe na-agala m nke ọma ihe afụ m ebe ọ na chi m ọ na-awụzi onwe na nke ikpeazụ a bụzi ka nchenji echi 2,000 na biko jiri m 1 naira dọm na akpa ebe a itigide m etigbu m ebe gịtara shishi biko Na ọga ihe mmụọ ka a na-eme mana ebe 2,000 ịwụ kọstọma ka njọs kechere m ya ka nkechere m ya enwekwala onye ọbụla ya na-agwasị ihe zụrụ biko adị merekwa ya like that biko enwekwala onye na-agwa biko chibu nke izi amaghazi nwe ya onwezi ihe na-aghọta nke ikpeazụ a ọkwa ya ka nchenji nwoke ma kọstọma okele onye nọ na-echenji chi ọ 5,000 5,000 chi na-agbasa otu ụgbọrị gị ezigbo ọnụ ekwe ezigbo ọnụ ọ 5,000 ka m na-ere 5,000 kọstọma jụọ ya ihe ọ zụrụ ya ihe m na-ere since enye ndị 3,000 biko mba dị mere 3,000 ngwa wereze 4,500 maka gị ga wepụ 500 gasịa keche not more sister okay ka nga weta 2,000 no iPhone le sinye kita 4,500 ewu na atoro ewu me 4,500 ke ai wani ma IG ga ya ai na ekwo anu aba ai di beribe na ye ba why ko charia 2,000 no ye le sinye kwela kwacha 2,000 naira kita 4,500 ya kechia ibadu fresh nna iji dị 2,000 chere ka nwụtara ni lailo kita na ya ebe nke abụlọ nwa fa ya dị weekend anyị nwere ma anyị be n'ahịa anyị na-egwu ọnụ anyị mara ihe Chineke gbara anyị ụchọ na ya ebe a ịmara nwa ya Eddie Connie. Thunder fire you. Hey! Chi oisi lebe nini je bulo isi tuwachi. Ko mena kana me chale kwa. Oh mena likane wa ya. Inu. Wana iwaga. Agayo. You are a criminal. Ye yide. Agatigo dirmi ya heba. Nego jide na Tigre ngwa ahịa ma ọga tiri ngwa ahịa meba biko tiye aga tigre gị ngwa ahịa gị ọga tiri ngwa ahịa tigo diri ngwa ahịa m nego jide okay maka nkata gbasara gị e ka nne gugo ndagịrị ka nna m ọga tiri m ahịa m tigre ngwa ahịa m ewe ọga tigre m ahịa tigre nego jide nwanne ọga tiri ngwa ahịa m biko ewe ka mmasana gị nnọọ ndagịrị ka mmasa gị nwaanyị biko nu ọga mgbabile ke pụọ ọga na-aga na ejiri m ego biko na nna nwoke ada anụzi ihe ọga gawa kpọrọ m na chọpụ m biko onwe mere onye akịta mgbadụ market dị ihe nke ana m egwusi egwu onwe mere gị mba adọbụrụ mgbe ọnụ onwe mere onye akịta onwe dị mmeri ya nna onwe mere gị mba onye dịkwa weekend yo onye nele ihe onye dị weekend hụ ha Is your brother be? Oge erugbo mgbe ekwensu ji aba n'olu n'ọnwụ o lejigokwa n'uru onye anyị ka ebe lufe my brother nke okwuchi anya ka chere anyị na bechere anyị chere anyị because obe ka jero chere anyị hey anya man of God we nwa na-aga na tia nefi bo we nwa na-aga na ala bo we je baba yi ki na je oyo mo bi na ja chere nunu
Oga, gini kwanu? Pastor. Pastor. Naya. Pastor. Pastor. Biano, the kedi for cable problem. Kemi na aga. Imo bayi. When na aga, what about unu ana price it one no million. Isa na pu yo kimo bi na ja. Biano kedi for cable your problem. Kedi for. Ana bo go, agwa bo oku. Labi wi na ja. Ife akita problem anyị. Oge erugbo mgbe ekwensu ji aba n'olu n'ọnwụ o lejigokwa n'uru mgbe ekwensu ji aba n'olu nwoke ntọ ga ife akita na-eme anyị ejeje ana ife etu a ka ọ dị ebe a forever and ever na-apụsa anwụrụ mmiri na-ezo na-amụ ya bụfọrọ nwu ọkụ abụghị man of God eto nke ebe nwa na onye mechasa ọgbọnya ba na idi otu dị n'ebe a nke a bịa last 2 months ebe a ka ọ na-esi I'm going to government to be able to do it. When I believe in my Africa, more political almost a seed. Yes. Okupuri tapedo na array. Dika dey now called the Bible GC. Say na mo kumpira. Those God have mercy. I'm getting my food. Ona ki ad na since. Ona bu awon Otu akode, otu aketa. Ekwensu adega na mwa. I cancel you. I ban you. Can you kiss your advice mo? No. Ya bu nnukwu ọgwụ. Ona bobo lo 7 million. Biscuit ga gbo ke bata na fi na kuere ego ka ya kwụ ya. Oro 7 million. 7 million. Ina asị na ihe adịkọ nnukwu ọgwụ. Ona bobo ọgwụ ka bobo. Abụrụ bobo butu onye no. Ine ne ọgwụ ine no idi na edi na ịma nke ị na-eme Ya gburu onye. Nne gburu idi ọtụ. Obu ye wura ada kwa ya sa 3 months. Ọnwụ. Jesus. No Jesus. Na bugoro onye bu ya ya onya nwa. Kelifo. Kelifo. Ya bụ nnukwu ọgwụ. Ona bobo ọgwụ ka kpọ ka Igbo 7 million. Ona zebeda ya. Nna onye akpọkọ ba ka n'ogele nwekwe onye mmadụ adịkwa ya n'ime o. Ọ nọ back with man of God ahụ nwa sara nye 7 million ewuta na osoro na adụ azụ. Pastor we no faka bulu na ọgwụ no. Na if Igbo aya chala onye ọgwụ. Hallelujah. Onye is very stupid. Onye nwere ife.